Anyị na-achịtagokwa n'ọzọ ọ ka bụkwa na isi mbido telivishọn ma n'oge Anglịka nọ akụkọ ndị a maara aha na ihe nke na-eme na ihe ndị na-eme ihe egwuregwu ọ bụ na onwe ihe nke ị na-eme maọbụ ahịa maọbụ ihe nke ị na-arụpụta maọbụ ahịa ị na-azụ ịchọrọ ka anyị nyere gị aka zisara ụwa niile ozi a degara anyị akwụkwọ n'ụlọ ọrụ anyị bụ isi mbido TV. Ị ga-ahụ anyị na Facebook, ije na Facebook anyị nọ ya, ije na Twitter anyị bibi ebe ahụ, ije na Instagram anyị gbiri egwi, ije ịchọzi ịhụ ihe emume nke anyị mere kịta maọbụ nke gara aga, ije na YouTube ị ga-ahịa anyị na-emekwuzi na Snapchat, ije na Snapchat ị ga-afụ anyị maọbụ idegara anyị akwụkwọ na www.isimbido.tv. Facebook na ihe niile ndị a bụcha Isi Mbido TV. Ije ebe ahụ anyị na ga-abụ akara ma obere maazị Goodluck obere nke anyị na-akpọ ọdịla ha maka na isi na onwe ikwụla ya mbụ kwuo ya ọzọ ha masị maazị Goodluck ka obi na-ajọ ọnụ gị nkịta mana ịma na sị na okoro etoro eto wee ọgọdọ ka ihe ọ ga-eme gịnị ga-emezi ya na ịmarọ tupu anyị ajụ obere ezumike ụmụkwụkwọ mekpụ n'ọrụ anyị na-ekwu maka the Rainmaker ya bụ Majek Fashek. Ezigbo aha ya wụ Majek Kondumi Fasheki maka ndị na-amarọ ezigbo aha ya Majek Kondumi Fasheki mana na-akpọbirizi ya Majek Fashek. Ọnya ọ bụ onye nke a na-akpọ the Rainmaker. Mgbe ọla o tiri egwu a ebe ọla o tiri mmiri na-ezo otu iche ma ihe ndị a ha na-eme mmasị ọ dị ka ogbe ndị dị spiritual nya ịma na egwu reggae bụ egwu na-ewuli mmụọ mmadụ nya ọ dị spiritual ọ bụ even ngweli mmụọ mmadụ ọ dị ihe ndị ọzọ o that spices nọ n'ime because ha kwuo nke gbasara religion, ha kwuo nke gbasara country, ha kwuo nke gbasara obodo chere bikokwa ama m na egwu reggae na-amasị gị nya nke ị na-ekwu kịta iji n'aka nke ị na-ekwu na egwu reggae na onwe ihe ọzọ na-esi na ọ bụ sọsọ dị spiritual ka anyị hapụ ihe gbasara spiritual ọkwa gị kwuru Igbo ndị nwere ege ntị na-anụnụ mana nke ị na-ekwuzi kịta na o nwere ihe na ka anyị ije ebe ahụ maka na ọ gị kwuru egwu ndị etiri mgbe ahụ na egwu ndị kịta kee nke iche n'aka akụzi ihe egwu ndị gboo na egwu kịta kee nke iche n'aka akụzi nke ndị gboo ọ bụ nke agwala m gị sọ shek ha na-agụ enweghị shek gị gozi gị ihe mana o nwere ọpụtazi na onwezi ndị na-akụ egwu na-akụzi ihe kịta agama nkụzi mba mana ọ bụ ịfụnanya ihe juru ebe mana ọ ịfụnanya ka ịhụnanya nwe ihe kwesịrị na anyị ga-enwe n'ime obodo ọ ịhụnanya nwe ihe anyị chọrọ mana ọ bụrụ na ịhụ mmadụ ịhụnanya nke obodo ọ ịhụnanya nke mmekọrịta nwoke na sọ ịhụnanya na ndị agbụrụ sọsọ ihe ma ọ bụ sọsọ ịhụnanya unu gịnị ndị agbụrụ unu ndị agba ọhụrụ anyị ndị agbochi egwu ndị agbochi ka anyị ji weta anyị ji egwu ndị agbochi weta ndị nne na na-ekiri akịta ga-ama na ihe m na-ekwu eziokwu na egwu anyị ji ịmakwa egwu ndị anyị ji too ihe ndị otu dịka ndị Majek Fashek ha Felix Liberty Alexo ha Onyeka Onwenu ha Reverend Chris Okoti onye ke bụzi ụkọchukwu kịta mgbe ọ na-azụ Chris Okoti egwu ha mgbe ahụ ị ga-egwu na Oliver the Cook opportunity comes but once. Ma igere nke egwu ahụ mana egwu ndị a niile ọ na-akụzigacha ihe ma egwu dịka identity ha funny identity ọ sị na ogwe nke Oliver the Cook tiri mgbe ahụ Oliver ọngwụkwa ya bụ akalite nna-ekwu akalite ka Chineke na mkpụrụ bịa na ndụkwa onwe nke o tiri sị na onye bi n'ụlọ be mmadụ onye ahụ adị mmekụ flawa maka na ụbọchị iwe ga-ewela nlọdụ gị o deere gị akwụkwọ ọ sị gị kwapụ n'ụlọ ọ sị gị kwapụ na be ya ya mgbe ọla ya ịkwapụ ebe ahụ ebe ọzọ ya eje iru ebe ahụ ibido n'isi dụwakwa flawa flawa ka ị beziri n'ụwa eko ya bụ ihe abụ egwu ndị na-akụziri ndị mmadụ na ụfọdụ ihe ndị ị na-eme na-ekwesịghị ime ka ị hapụ ya ịghọtago mana nke ị na-ekwuzi kịta na ndị agbụrụ na-agụzi shek mana ka a si agụzi shek kịta n'afọ abụọ ma ọ bụ afọ atọ ma ọ bụ afọ anọ ise iri na-abịa kee otu ọ dị gị ka egwu anyị ga-adị
otu m na-ele ọ ga-ala n'ihi ma ihe mere ka m kwere mana otu ọ dị na otu ọ dị mgbe a ọ laala ọ lafela from moral listen so na afọ ise ọ anyị nọ na shake nke ga ahụ rol ama m otu ga-ekwe ya ndị agbụrụ nọ na shake taa na rol gị mgbe anyị eme rol gịtezi na ala ọzọ na-enwezi ụra Chineke ya napụtakwa na agbụrụ anyị nọ n'ime kịta maka na ihe awụ ihe nke anyị kwadoro n'ihi na mana ọ bụ sọsọ shake a na-akụ nwere ndị na-akụ egwu na-akụzi ihe kịta ịmasị onye ọbụla fụtaranụ chọrọ ikwuru ihe nwee uru na ndụmọdụ a ga-agbanye ọkụ ọ na-aga-agbanye ọkụ ọ bụ na egwu onye ahụ ndị mana na-ege ya ọ onye gịnị ka onye a na-ekwu ka atụ shake ọ otu ọ dị ịma na dịzie ka ịma na ihe a na-akpọ pressure akarịgo n'obodo ịmasị ihe a na-akpọ social media Instagram na Twitter na ihe ndị ọzọ onye na-eme ka ndị mana mgbe ahụ social media adịghị nụ ịmasị chekie ya ndị na-eso gị na Instagram gị hụsị ọnwụ 12 people 12 na-eso gị 12 na-eso gị gị hụ onye na-eme shake ọ nọ 1 million gị masị ihe na-akụ onwe gị ihe ọnụ gị banye shake ọ pụtara na ndị ntorobịa ugwu achọzi ịnụ maka ihe nke na-akụziri ha ihe egwu na-akụzi ihe ọwụ ha ncha chọrọ ịnụ but ndị chọrọ ịnụ dị obere ọ dị ntakịrị ọwụ ha ncha chọrọ mana ka m jụọ gị ka egwu nke na-amasị gị ewepụrụ gị n'akụkụ akwa ị iso na ndị nke na-eme ndị nke shake a jụọ m ajụjụ ọzọ ejidela m ya o jisi m jụọ ajụjụ ọzọ Igbo ndị ọma na-ege ntị ama m n'unu na-amụta ihe nke anyị na-ekwu maka na egwu ndị mgbe gboo na egwu kịta ka egwu nke na-aka akụzi ihe n'ihi na ihe kpatara isiokwu a bụ otu onye egwu ama ama nke gabigara anụ nke a na-akpọ Raskimono ya the late Raskimono egwu ọ kụrụ nke a na-akpọ Under Pressure ihe niile ọ gụrụ n'egwu ahụ bịa dịka ihe ka na-emekwa n'ime obodo ya n'ụbọchị nkịta ọtụtụ ndị ma na ihe a na-akpọ ụbịam ụfọdụ na-asụ na ụbịam ọnụtụ ịma na enwere ụbịam ọnụtụ ụbịam a ọ bịa dịkwa ka onwe ka o si wee bịa na-amụbakwa n'ime obodo ego adịrọ ya ọtago ọtụtụ ndị mmadụ eribe nri ihe ndị a bụ ihe ka na-emekwa kịta onye ọzọ kwukwara egwu dịka egwu nke ihe na-eme kịta bụ Fela Anikulapo Kuti ọnwụgo onye ka bụ onye ji egwu na-alụso ndị na-achị ya ọgụ ọ na-agwa ha gbawa m ọ dị ezo ọnụ ịkpọ ya Erias Kata nke egwu ọkwa gị kụziri nke ahụ Fela Anikulapo Kuti na awụ na ịtụlewe aha ya Fela bụ onye Fela Anikulapo Kuti dịka esi kọwa aha ya onye nwe ji ọnwụ na akpa onye na-adị anwụ ya Anikulapo na asụ ndị Yoruba Anikulapo Kuti onye na-adị anwụ onye mechi ya nke dịkwa ka ọzọ awụrụ na egwu ya niile ọ bịa dịka ihe niile ndị o kwuchakwara ka ihe na-eme kịta ịma ọ gụrụ ma austerity ihe niile ọ kpọrọ n'egwu ya ihe niile ọ kọchara ihe niile abụ ihe ndị na-abịa emezi kịta ịma na oge mere ncheta ọnwụ ya 20 ọ nwụrụ 20 years ya ihe a kpọrọ ya The Prophecy anyị mekwara celebration mgbe a kpọrọ The Prophecy ibe n'anya ọtụtụ ihe niile o kwuchara n'afọ ndị gara aga ọ na-afọ gara aga ka eme ha na ịma na ọ nwụrụ na 97 mana instrumental ya na kanko ihe a bụ ijikwa gị na ọ mụrụ egwu ọfụma onye dinyere ịmasị ya ọ na-agba ọmụ gị ya ọ na-etinye egwu fọ ya ọkụ o nwere ike emere kpugidim o tinye nke a na-aba ya obido kpugiri ya bara onye igosi gị na ọmụ egwu ọ bụrụ nke onye bata na studios biko producer nye m beat ga-ebido shake igosi gị na ịma na onye jiri akwụkwọ o jere akwụkwọ na London nne na eche ma ọ ji ya gị ego gụọ dọkịta na oji ebe a nje gụwa egwu ya ọlọtazi wee bịa bido nke a na-akpọ Afrobeat ịmana ya wee bitere Afrobeat onye pụtara nkịta ọsị na na-eti Afrobeat onye ka pụtara ọsị na na-eti afro nke nwa mana Fela bụ onye bido Afrobeat nke a na-akụ n'ụbọchị nkịta egwu ya niile na-enwe ihe ọ na ma ọ bụrụ na ọ na-agwa ndị na-achị ọchịchị gọọmenti
ọ na-agwa ndị mmadụ ọ na-ekwu onye maka ihe nke na-eme n'ime obodo ịghọtago ihe a bụ ihe ekwesịrị na-ahụ n'egwu ndị a na-akụ n'ụbọchị nke taa ọ bụ gị bụ onye na-ekiri ahụ na onwe nke na-akụ egwu n'akụkụ jụọ ya ndụmọdụ ka ọ ṅomiri ihe ndị a niile ndị nke ọzọ mere na egwu ya ga-ere nye nwere ebe ị na-aga na eji obere ezumike anyị ga-alaghachita ka anyị dọwara okwu agba na-aga n'ihu anyị na-abịa